pull the rough, sir. Get out of this place. Don't joke with me here. I'm singing yipia. Yes, sir. Singing yipia. Yes, sir. When I'm a bono napo apple. Pranga beba she get off. I want to issue to other. Eh? I got for me now, mad megas. Get me one again. I can't make her this. She had them. Pranga beba she get off. We change your color, change the Adam color, woman color, man color, man. Pranga beba she get off. Aya, hey, wait to teach you. Wait to teach you. Take a motor. Yes, sir. Come on, here, man, and gaga about social media. Yes, sir. The way for now, and I get below. Yes, sir. The way for now, and I get below to get last. Okay, sir. No, to hold the no onye, but onye more on day, but church here, bring you down. I bring you down now. Okay, sir. I'm sorry, sir. Yes, sir. I sing get prostrate. I sing get prostrate. Get prostrate. Telephone now straight. Get prostrate. Sorry, sir. By that television, the way phone now on la get prostrate. By that television, the way phone now on 11 ga hung of. Okay, sir. Come on, lawyer. And you might have went on straight. Eh? I'm straight, sir. I'm straight. But he report in there, but they might have a pass. They might have went on straight. But they have a pulpit. All the way na church, and the way Bible nearly. The way not straight. Okay, sir. Do I fair then no? Long you put the anarchy. I'm mega compare. Family of dwarf family. Turn us okay. Okay, sir. Telero sana. Ganne. Sir. Otele ke nwe cheze nwe mi igbirigbo ọnụ n'akụkụ. Turn ole wanya na wall. Turn ole wanya na wall. Chileke egbu ogi. Telero sana. Okay, sir. Country no. I'm Benin, Edo State, sir. Eliafole. I'm 28, sir. Ahi Igbo gi. Chioma from family of Gandhi Nwere Otele. Chioma Otele ga hello ina konyi nwetere awo mmage ka nwanne mpage. Nke mam ka nke mu times 2. Telero sana. Anere. Mbasa o n'aka Chineke ka o si bịa. Otele. Kemgbe ịpakwa na Otele dị ụta, lee eme ndị abịa bere gị. O nwebe onye na-ayị but Ajụ ahụ go onye yega. Eye marala no. Sorry, sir. Eye marala no, ime marala na enyi. Ahem jụrụ gị here. Anyway, sir. Sorry, sir. Edu marala no ga amụ. Aya bere ije m jụrụ gị kemgbe ị nwere Otele lee ihe mere na elubeti. Gị bịa ga bịa gwa m na ihe na anyị. What happened though? Lee ihe mere na onye propose marriage to you. Maybe it's not God's time yet. Them you. What do you mean by that? When you said, by God's time na marriage you.
Came up with Morgan when on your brother want to settle down with you. Have somebody told you marriage? Yes, sir. Get him and her log. I like him, yeah. Onwere ezigbo onwere ihe nchọrọ. Ele ihe nchọrọ. Onwere ezigbo amụ. I like it. Yes, sir. Okay, like ya o mere ọ gbara gị enyi gị ikwe. Then una atama. How many years go no tra? I tara for 2 years. Ya gwa go ku marriage. Una ata for 2 years. Then nọ n'elu ya amụ ya 2 good years. Ga-ebia se chọpụta na enwe ha ezigbo amụ. Akwemasa ahụ adịghị. Akwemasa area ọrịa. Akwemasa we sick person. Sorry. Damn you enwe ha ezigbo amụ. Gịnị ya ya for 2 good years. Give you bia gwa m so enwe ha ezigbo amụ. Ka we excuse bịara ịna. Mba, sir. Sorry, sir. Obogoma, iwo onye ebe? Abụ m onye Anambra State. Ebe na Anambra? Onye Nanka, Ifite. Ebe na Ifite? Ifite Nanka. Iji ụmụ ole? So ofu nwa ka njisa. Ekwuru m ekwusi ihe a wotele ndị mụrụla ụmụ. Ekwuru m ekwu because the way they tell ji bịa even ị ga-ahụchasị Otele burule stretch mark. Ka ịbịa ga-abịa atakoshibeze claim ya dị ka ọwụ factory fitted. Damn you nwa bingo mụrụ amụ. Sorry, sir. Pranga bịa from ya dị ka Otele gị ọwụ just based on na enwebe nwa mụrụla. Ekwuru m ekwu so Otele gị na ọ ga-awụrụrụ Otele retired single mother. Because ke mecha ya bịa nwa abụba na ntị otu a. Nwa bingo. Sorry. Damn you, sorry for yourself. Retired but not tired single mother. Hello, ye mụrụ nwa ebe ka ọ nọ. Onye Igbo for 2 years ka mụrụ nwa. Onye ahụ esi onwe ha ezigbo amụ. Ya atọwa gị ime. Onwe ha ezigbo amụ. Ya mere elo ya mgbe ọ bịara for marriage. And ị mụrụ ya nwa. Then gị pụọ from nwa ị mụrụ ya. Ịma na ị mụọla ya nwa ya gwụwa gị marriage. Yes. Ihe gwara m ka nna atụ gị na. Gị hapụ ya after ị mụrụ ya nwa for 2 good years. Gị na ya nata nwa. Then elo ya ọ bịara agwa gị okwu marriage. Ugbo ị chọgazi elu di. Okay. He total o jemegi. Mbasa. Otele ga ahụ oshigushi. Mbode esu ishi, sir. Emanala eme. Yes, sir. How many minutes ka ị na-anọ n'elu amụ? No, ebe 45 minutes, 1 hour. Na-ese gịnị mere? Sorry, sir. I see 45 minutes maximum, sir. Obuna unlike ya. Eweli iwe mega call ka ị begere m explain ihe na-anọ. Are you on call? No, sir. Iju majuju, sir. So I'm explaining, sir. Ị na-anọ gịnị? 45 minutes maximum. It's okay. Nwa agbọghọ bịa retire single mother vu ọrịa stroke. Ọ na-akụ ụmụ nwoke agagharị ya. Stroke. Delivery woman. Mmadụ ọ nwụọla n'elu gị mbụ? Mba, sir, at all. Not at all, sir. Nne gị na nna gị ọ dị ndụ? Mba, nne m na nna m anwụgo. Ndo. Gịnị gburu ha? Thank you, sir. Poison, anwụrụ same day, sir. Chai, eriri ya n'ọnụ.
Poison be eburu ha. Ndonna. Poison. Ndonna. Thank you, sir. Family of Onwa Abiri Logo Buru Manampa. Ebala Pulambo. No, sir. Mba. Emani eshi. Ofuma. Gene ke na aru. Abum chef. Enwem restaurant ebe nne. Kebe shi na watch him. Benin can no Edo State, sir. Ụmụ nwoke ole dị n'ala gị kemgbe ị pụtara ụwa? Ụmụ nwoke ito. Ha tamaghị ha je eji okpu ka without? A na-eji okpu, sir. Ọsọ onye mụrụ nwa binye ji without. Ị ji aṅụ amụ? Ọ dị ọcha, nna ahụ ya. Ị ji aṅụ amụ? Ihe m jụrụ gị ị ji aṅụ amụ pepero. Ị ji aṅụ amụ? Yes, sir. Yes, sir. Yes, sir. How many minutes ka ị na-anọ n'ịṅụ amụ? M na-anọ ebe 15 minutes, sir. Gị kpụrụ amụ nwoke ibe m n'ọnụ 15 minutes aṅụ ha for what? Ajụra m gị ashmọdụ gị. Mba, sir. Denele ihe ị ga-eji lere amụ nwoke ibe m pụta nrụ ụwa. Amụ o ji anyụ amamịrị gị kpụrụ ya n'ọnụ for 15 minutes. This girl ahụ ọ dịkwa gị? Oge ka m jụga Chineke akpọ gị ọkụ. Oge ka m jụga ele ihe ị ga-eji kpụrụ amụ nwoke ibe m n'ọnụ for 15 minutes. Sorry, sir. Aga m emezi ya ọzọ. Ele ihe mmiri ga-eme ya ọzọ. Ọwụ sweet ịraghara gị na-akpụ ya n'ọnụ for 15 minutes. Chineke agba gị ọkụ. Ma bingo nwụrụ anwụ ebe gelere abụ dịkpa ibe m ji anyụ amamịrị. Ama ọ ji anyụ amamịrị kpụrụ ya n'ọnụ for 15 minutes. Sorry, sir. Ọ ga-ahụ na toothbrush iji asa gị eze. Onye riri eri. Ọṅụ amụ. Irresponsibly. Irresponsible ọṅụ amụ. Ị gbala nwoke enyi mbụ? Yes, sir. Ụmụ nwoke ole ka ị gbarala enyi na ndụ gị? So ofu nwoke ka m gbagoro enyi. Ị gbawa enyi ele ihe na-agwa nwoke laikiri? Ọ bụ na m na-agwa ya na azụ ọ na-esi ọfụma na laikiri m ya. Nwoke anyị gbara enyi nakwa akwụrụ ụgwọ ịnakwa enye tekikwa care of him otu a ọ na-awụ nwaanyị nwoke gba nwaanyị enyi ya elekọtawazie nwaanyị ahụ na-ejizi aka gị elekọta nwoke aka nwoke ahụ gbara enyi ga-ejikwa aka ya elekọtawa gị. Ọ 50-50, sir. N'obodo ebe na Bini 50-50 na Bini nọkọwa na Amerịka. Nwa bingo 50-50 ote chababara ike ka onye ike ya mere wash and set. 50-50 na Bini nọ na-awụghị Togo na-awụghị Ghana ka e bịara bịa ịgwa m sị 50-50 na ọnụ iji gba nwoke ibe m enyi. Nwa bingo te kpababara isi ka onye di ya nwụrụ anwụ na di gị na-anwụbe ọṅụ amụ e bịara ịgwa m sị 50-50. Sorry, sir. N'otu ọ dị nnọọ ka ndị a na-arụ ọrụ asịpa branga bụ ịgwa m sị 50-50. Dem you Chineke agba gị ọkụ. Sorry, sir. Atamaghị eji anyụ. Ana m agba mmiri. Mmiri ahụ ga-agbagbu gị hụrụ one day hụrụ mmiri ahụ plado otele gị ahụ ga-ekwe ọ ga-ekwupụ one day mmiri adọrọ na compound ya jụrụ
Mmiri ahụ ga-adọsụ n'ọrụ das ọ ga-rehụrụ reservoir ahụ nọghị n'ike ọ ga-agbapụ one day then mmiri stand there Chineke abụọ gị ọnụ stand there ịgbaga wichi mmiri sorry sir nsị gị stand there kwụrụ there don't move an inch sorry sir ịgbaga wichi mmiri yes sir reservoir ahụ nọghị n'ike ga-ekwu egbe one day gị mmiri awụjucha na compound ndị mmadụ ịgbaga mmiri even borehole akpara ga ngawala enwere borehole n'ike gị ịgabe na village unu cheke ndị na-enwe otu ọ dị ya gbapụrụ ha mmiri wit ike gị nwa bingo ịgbaga mmiri gụ akwa gị na gafuo ezi ga zụrụ pịa wata aṅụma onye riri eri gbaga mmiri ewere amụ kọja sacha gị otele ka ndị otele gị ga-efụta n'ụwa ga-egwawa ụmụ ụwa na ịgbaga mmiri nwa bingo nwụrụ amụ ejile ha amụ sọfọ injin ha so gị iji anyụ amamịrị ọ ga-awụ wepụta enye ọwụla matụrụ gị aka ga-egwe ha sị gbaga mmiri gị na papi wọta ihe ọ ga-awụ nwoke dị na oge ga-ewere mmiri akwụgha na bedi ịgba mmiri osimiri ji ụda ọba mamịrị na bedi genotype gị AA sir blood group gị O positive sir kpọọ nọmba gị 080-744-57532 gbarịa ya 080-744-57532 akwa mana ihe agaba na social media niile yes sir I'm aware sir congrats thank you no dị asị